Igbo dị Samo na Salachi gara n'akwụkwọ akụkọ nke taa bụ Tọzde abalị 26 nke ọnwa ise afọ 2022. Nnamdi Kanu, ụlọikpe eyigharịala ikpe Nnamdi Kanu bụ nke karịrị taa ka ọ bụrụzie n'abalị 28 nke ọnwa Juunu afọ a, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị Peter Obi agbahapụla PDP n'ihi mmegbu na aghara wuruwuru jupụtara n'otu pati ahụ dịka ọ na-enwebeghị pati ọzọ ọ barala ka ọ dị ugbu a. Ndị nhọpụta deligeti PDP na Taraba ejirila okwute tụjasa gọvanọ steeti ahụ na osote ya na ntụliaka elu emere ma jụ na ha agaghị eso mee ya bụ ntụliaka elu praịmarị, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ ọba ego etiti ala anyị CBN ekwuole na achụghị onye isi oche ha bụ Emefiele na ọ bụ akụkọ ụgha ka a na-akọ. Honorable Henry Nwawuba ji aha PDP azụ oche Mbitolu na Ikeduru maka ụlọ nzukọ nnọchiteanya ala anyị ewepụla onwe ya n'ịzọ ya bụ oche na PDP n'ihi ihe ọ kpọrọ aghụghọ na nrụrụ aka n'otu pati ahụ, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ntụliaka elu praịmarị si PDP n'Imo bụ nke karịrị ụnyaahụ ka eyigharịrị ka ọ dịrịzịa taa. Soludo agaala mgbaru n'ụlọ nwoke ahụ ndị obu egbe gbagburu nwunye ya dị ime na ụmụ ya 4 na steeti Anambra, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Sinetọ Abaribe ewepụla onwe ya na ntụliaka elu praịmarị si PDP na steeti Abịa maka ọkwa gọvanọ, kwuo na ya bụ ntụliaka elu jupụtara na mpụ na aghụghọ. Ike Ekpere Mmadụ ewepụkwala onwe ya na ntụliaka elu praịmarị si PDP na steeti Enugu maka ọkwa gọvanọ, kwuo na o jupụtara na mpụ na wuruwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị chọpụtanụ ndị gburu nwaanyị ahụ dị ime na ụmụ ya 4 na Anambra, ka otu jikọtara ndị ụka Kraịst Kanu gwara ndị ọrụ nchekwa. Agụrụ egbuwela ụmụaka ntakịrị dịka ụkọ ihe oriri fesara na mba Somalia, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. Na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ndị na-amanye Jonathan bata APC zọọkwa onye isi ala bụ ndị ji Buhari n'ọrụ ka ihe nchọpụta merela Igoche. Onye isi oche INEC etiela ebewu n'ego na-efegharị aghara ahụ na ntụliaka elu praịmarị si ndị a na-eme ka ọ dị ugbu a, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị Soludo etinyela iwu onye agala n'ụzọ na kansụl 8 enwere na steeti Anambra ma machie ọkada nakwa keke bọsụ ịgba kwa ụbọchị Mọnde na kansụl ndị a gụnyere Agụata, Ihiala, Ekwusigo, Nnewi Nọta, Nnewi Sauta, Ọgbaru, Orumba Nọta na Orumba Saut. Ezinụlọ Okorocha etipụla mkpuo dịka EFCC jụrụ ịgba Okorocha ajụjụ ọnụ ka awa 24 gachara anwụchichara ya n'ụlọ ya na Maitama, Abuja, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ezinụlọ ndị obu egbe tọrọ ndị ha n'ụgbọ oloko si Abuja gaba Kaduna arịọla Buhari zọpụta ndị ha tupu ndị obu egbe ndị a
oche iji aha otu pati ha dị iche iche zọkwa gọvanọ na otu pati PDP. Ndị gọvanọ ndị a gụnyere Wike, Okowa, Ugwu Anyị, Ikpeazụ, Emmanuel Udom, Ọtọmmụ na ndị ọzọ. PDP, APC ebugo ọdịmma ndị Igbo n'obi, ma ha enyego onye Igbo ikikere tiketi ịzọkwa onye isi ala. Ndị Igbo ga-agbakọta pati ndị azụ na 2023 ka otu South East Liberation Front self kwuru, gba akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Guardian ka anyị hụrụ akụkọ sịrị ndị na-eyi ndụ egwu tọrọ ndị na-eme njem n'ụgbọ oloko si Abuja gawa Kaduna enyewa ọchịchị etiti abalị 7 mee ihe ha na ha kwuru maọbụ ha egbuo ndị a ha tọrọ. Onye ọkaiwu agbaala ọchịchị etiti na steeti 12 nọ na mgbago ugwu ala anyị akwụkwọ n'ụlọ ikpe maka iso na-eketa oke n'ego eretere na mmanya na-aba n'anya, ebe steeti ndị a na-anaghị ekwe ka ere mmanya na-aba n'anya ndị a na steeti ha. Gwa akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Guardian na akwụkwọ akụkọ Daily Trust ka anyị hụrụ akụkọ sịrị Jonathan ka nọkwa n'egwu ịzọ ikikere tiketi APC maka ọkwa onye isi ala. Naanị otu onye ga-enweta ikikere tiketi ịzọkwa onye isi ala na APC, Amaechi, Tinubu, Osibajo. Ndị ọzọ amarala nke a ka Adamu, onye isi oche otu pati ahụ kwuru. Igbo nwamene, ọ bụ n'ebe a ka anyị na-apịakọta ya kpamkpam bụ n'akwụkwọ akụkọ nke taa. N'oge na-adịghị anya aga m agụpụtara unu ihe anyị ga-etinye ọnụ